Kaija kaina ni mengangi bere show na Hot 93.3 FM. Wannaka we. Mpaka eko si ada na ebe ahụ no mwa jikwa n'aka na ị na-anwudo ha based on one or two no n'ime afia agbasi mba ike. Nwanne edo ya ilu na Alaba Mandelas ladikpo ebe ọbụna ị nọ Ikoyi Ikeja. Nwanne afia ọbụna ị nọ ịnọzi aja. Ị nọ mazamazi ị nọ Ikorodu. Nwanne ebe ọbụna ị nọ nwanne na-eme ife ị na-eme sibie ike. Maka na ego oyibo abụla ya chọọ ị ga-adọ ilu n'ogbe gbaa mbọ ka ụmụazị ibe yepụtazie n'ọgbụ ị na-eli ego ka ebe ị ga-ala nga ụsụ enwela ọrụ na mmụọ ewekwa ilu na nnọdụ ihe na-apịaghị asị n'ọchukwu ka ọ dị n'aka ule m odeje egwu atụ na ịkpara ma para sobe mana imejugo m aka nke ahụ nwanne nke ọzọ dịka ịbịa bụ na egwu ogene mmụọ ji wee dee n'ogbe tata bụ based on na onye isi ala Okechukwu High Chief Okechukwu Muhammadu Buhari doelu ilu na Lagos start. In fact, as I'm talking to you now, onye isi ala nọ na Lagos right now. Wataga ana anabata ya. So anyị nwabụkwa ndị Igbo based on unu chili ya enyi ọha. Chie ya kakwa nke ọzọ nchili ya ọchị ọha. Mụ asizie ka m welukwa egwu oge na say titled man ọ bụ n'Igbo land. Ka m welu egwu oge wee nabata ya na Lagos State. Wataga ka ọ wee makwa na ndị Igbo si ya nọ nna ahụ. Ngagi Radio Show Hot 93.3 FM inwe ike na-ajụ ọsọsọ nwunye obi abọọdụ tata mpọ nwe ka o si wee dị asọsọ na ndị convoy convoy ije nabata onye isi ala so asa bekee o so na ndị ezije ka ha je nabata onye isi ala ndị agha kwụ n'ilo na-atụ flawa onye isi nnọọ you are welcome to Lagos, so you are welcome. So ebe a ka ego bekee nọ now, you know, ọ bụrụ na anyị nweta connectivity based on connection, ọ bụrụ na road dị clear ha akpọ ya na phone ọgwa anyị ka dị mmemme si adị ịghọtago na so ọma nnọ tata mụ abụ nwunye oyi anọghị ihe sọsọ m ịghọtago based on mụ na gị kwa ọ bụkwa na ọsọsọ m nọ hie maka na ịnọdụ ya mụ anọdụ ihe alụkọ ya ọnụ ọdabala nwanne cheke nwanne agwa gị ya steady na ịgba ya gogo o nwere ike ọ dọlie mana ibu a straight win based on onye o si adị elu m ihe based on ihe obi ihe ịmana nna agwa gị ya na ama aka nwanne onye ọbụla mara aka n'elu ụwa ọ bụla malụ nganga aka n'elu ụwa akpọgharị ya agwa ya na ada ama aka nna na afọ iwe na amụzi ya nwanne onye na-echi ya akwa emerụ igwe na nwa ga na-abịa onye ama ama n'elu ụwa na ya anyị ekenego onye isi ala nabata ya biko n'ime nganga Igbo Radio Show na Hot 93.3 FM ịmaka o si adị elu ga ebe every Tuesday, Thursday na Saturday nwanne nna ada ilu n'ogbe ada kweli na akwụkwọ iso ka awa iso anyị kpụrụ isi ma gị tais n'anya nne ka nwunye gị mmiri simenti na anọwa for you ị ga-anọ hie na ịma na ngwa gị na nke anụ onye si wee kwado disi ụfọdụ amala ndị ma mma mana ihe mmadụ bụ ebe na ị ga-ala ike based on not at 3 kv itinye alụ ole nwanyị nwanne m nwa anọdụgokwa n'oche highness ma ebe ọ na-abụ nnọdụ like this oju m isi ona na-adịsh wisdom nwanne ndị ilu ọ na-anụ ha na-ama na ọ na-eme na ọbụla ile ọdịte nwanne ebe ọbụla ị nọ na ọbụla na ọbụla nganga ka a na-akpa die ndị a na-eme ife ndị mgbu tidodi ọịsọ wayo ọịsọ na ilu n'ime Hot 93.3 FM ka mpịa gị ore nta ka mgba ka o si adị nke ikpeazụ nwanne ị ga-ala ike iwelo choice.
Radio Show Hot 93.3 FM. Nwanne m maka isi eme ya here based on na ngwa gị na Nollywood standard. Ndị ilu na part 1 ngwa ka o si ngwazie watch out for part 2. So ka mụ abunye my newspaper ka ngwa ka o si adịkwa n'ime ogbe based on ihe mmadụ niile kọ ma nke anụrụ ma nke akụrụ na asịrị ma nke bụkwa eziokwu maka ịma na ndị a na-ele pepe ebe a na-ele pepe ebe a ka a na-ele afịa like this. Ịpụta ya mee na na-ele ọgwụ epụta ọ na-asị onye asị nke ya kara ekpolu naanị ịghọtago mkpọ gị ngwa gị na ka anyị mụvuo ozugbo nke izi na-abịa ihe na-ekwu na-eme na obodo anyị bụ Naijiria bise bayasi de na onye isi ala High Chief Okechukwu Muhammadu Buhari enyi ọha ndị Igbo ọnụ achiri ya ịghọtago ọ nọ na Lagos tata ka m gwa gị ihe ọ bịa Lagos eme maka ụfọdụ nwere ike si ka ezi nke ọmụwata Lagos n'ike ọ dịkwa na mma ọ dị na mma anyị na-anụ bụ na onye isi ala bịa Lagos na ọ bịara ịkọmishọn railway line na railway line na-ebidosi nsi 2017 wee lụba na railway line a ga-esi Lagos dọọ ilu ma ilu na Aba Ibadan ịghọtago based on na onwezie ka hold up si dị n'ụzọ na-anụ shift men by consignment adọghị ilu da away kwa welu railway na-agbagoba ya si de and agwakwala ya na the railway track ga na-ebukwa containers so na ọ bụkwa sọsọ goods only ọ bụkwa sọ mmadụ ka ọ ya na-ebu na ya na-ebukwa goods only mkpọ gị ngwa gị so onye isi ala dọghị ilu tata na Lagos na ọ ga-agbape the railway line o sikwazie na nke ọdọ ilu ịgbape $195 million Sea Blue Port Project oyibo kala ịghọtago the 10 dia bụ na ihe na-aba basically ka ọ bịa Lagos eme na ọ ga-akwazi ebe a gwa ndị Lagos onye gọọmenti esi adị ịmaga onye ọbụla ya egekwa ntị tata ịghọtago ọgwụkwa ya ka o si agba mbọ efu na obodo anyị na-aga n'ilu based on nke anyị ga-afụkwa in the future ma nke afụgolo afụ ndị nwekwazila ajụ ịghọtago na bayasi de so nke a bụgodi nke izi nna akụ gị na nke ịbụọ na bise na n'ụtụtụ tata ka onye isi ala na ndị nta akụkọ nwee ka ha si wee nwee two aside based on doings onye ọbụla na-asị ibie ezụọ ma ajụ nsa gị mmụọ ajụkwa ụfọdụ si nọ media chat n'oyibo mana mmụọ si nọ two aside based on nọ akpọpụta mmadụ na-akụ onye reason esi ya mpa ka o si adịzi na ka isi emezi like this n'obodo si ngwa butuo ngwa na reason nji eme like that wọtaga ọbụla bayasi ide na ọka nkwuelebe mana ọka ngwa unu ka o si adị afọ yi na ịbazi ijezi so n'ụtụtụ a ka onye isi ala nọ wee zaa a lot of things ihe niile na-eme n'obodo ajụ ndị mmadụ na-ajụ ya confusion dị n'obodo ọpụta dị so ọbụla ka ụlọ da nụ na-agba oke speed na this country na ọ bụrụ iwu bụ na mma apụta oge ọbụla na-ekwu okwu n'ife dị important bụ n'obodo na-aga n'iru ka ụlọ ndị anọ onye sosi na mbayasi ide ọkụ na over speed na-egbu ife onye isi ala nọ na-ekwu based on ịkọwa ya the empirical formula of ihe ọ nọ na-ekwu so mana ka anyị wee ihe niile okwu one by one some of nke metụtara anyị asị ndị Igbo na asị ndị Naijiria kwaba ya asị do na isi wee nọdụkwa ịghọtago na nke izizi bụ na onye isi ala High Chief Okechukwu Muhammadu Buhari enyi ọha ndị Igbo n'ọlụ tata wee kwuo na enyego ndị amị ọda na enyego ndị polisi ọda na ihe gbasalụzie insecurity na Naijiria ma ọ bụ ndị Boko Haram ma ọ bụ bandit ma ọ bụ ndị na-eme agitation na sisobe ha gwada ngwa na sisobe ha bombon foto mfọ onye ọbụla ejide n'ụzọ ka ọ na-enye nsogbu si fotokọ ya ozugbo si buniri enu na-enwezi obi ebele na obi ebele abịazi bọọdụ again na ebelechi anwụgo adịta ya obelechi na a na-achọzi onye ga-esi wee nye ọbanye oriental onye isi ala pịa na otu a si na onye ọbụla egwudo na-emebanye n'isi ejubie na ọda na efe n'obodo na si fotokọ ya ọ bụrụ 2x2 ewere ụmụ nwaanyị isi ozugbo n'ọdụ onye ndị polisi ghọtara ejuọ m ya ngwa gị nwaanyị na igelo broadcast o mee n'ụtụta oke nke ịbụọ bụ na onye isi ala mgbe a jụrụ ya ka ya na-emezi dadio na ịgbara anyị na ndị youth ga na-enwe ọrụ bayasi de steady every year mgbe ị na-eme campaign every year na anyị ekpopụta ọrụ na-enye ndị youth na-eke onye ọbụla o wee sị geenụ ntị na ndị youth bụ na ha chọrọ ọrụ na ha ga-ebugodo ụzọ butuo n'elu ụwa na ọkụ dị ndị youth Naijiria n'ime dizite much na onye ọbụla na-emezi lewulewu na ndị youth butuo ha nwere gọọmenti ndidi ka gọọmenti nwee ike ịhaziri ha things ọtagosi ọ bụrụ na ibu youth bayasi de na ngwa ka na-achụkwa akpago na-ebugharị file ịghọtago based on na ịnọ na labor market na ọ bụ efe ịnweta like this ngwa ejigodi wee na-ebido aka based on ọnwa gwụ like this by 30th ka ngwa nweta gbaga mba ya alert na onye isi ala si gị butuo gị ka ma ọ daa na ọbara ga adị n'ọkụ na ịgba oke speed inwe problem na gọọmenti ya ga-agba mbọ efu na enyere ọrụ mana ndị youth ga-agba mbọ fugodi na ewechiyatala udo na Naijiria na katakata insecurity dị ebe niile dị too much na onye ọbụla butuo onye ọbụla ka ma ọ daa nke a bụ ihe onye isi ala kwu
second one. Nke abụọ bụ na okwugo na IPOB that's ndị nke a na-enye nsogbu na South East and Southern Nigeria. IPOB, Indigenous People of Biafra. O wee si na ndị ahụ amala ihe ha na-akọ na as far as na Nigeria dị concerned na enwere anything like sikewa na ya nọjugo anyị achọzi ebe part of obodo a si na anyị kọntrị nke anyị na ndị a niile na-ekwu ihe anwụ n'ụlọ na-anwụ Johnson n'ụjọso na-anwụrụ onwu Johnson na-ekwugheri nke a bụ onye isi ala kwuru ọ bụkwa mkwudo ahụ adịghọtago na imefe ndị na-enye gị na-abụ empirical formula, empirical interpretation of ife onye isi ala kwuru ghọtago na abanye ịgba ya goolu ọ ya adọwa cheke na nna agwa gị ya stadium mana ibulala ya straight win and ị ga-enweta ya ozugbo ọ bụ correct score banye nke a ka onye isi ala kwuru wee sị ndị IPOB nọ isi ju onye ọbụla oyi na ọ na-ayọ kịta in peace na onye ọbụla jiri nwayọ na-aja chọrọ ife ọ ga-alụ onye ọbụla jee chọọ aka ọlụ onye esi na nsogbu n'elu ụwa in fact n'elu ụwa ọ bụzi sọsọ na South East ma na Nigeria na onye nyezi na nsogbu n'elu ụwa na ụwa bụ ụwa Chukwu ofu mbịa ka a na-abịa ọ sị na onye ọzọ ga-enwudo na-enye nsogbu n'elu ụwa ife a ga-eme the person ga-ekogodo ile onwe ya nke ikpeazụ High Chief Okechukwu Muhammadu Buhari nna papa wa we move. And the last one nchọ ịpịa gị na based on n'ọkwa ife anyị ga-apịakọ by party 2 ayo bụ na ndị Onions Associations bụ na a na-egbu ndị Awụsa woto na a na-emefa fọtọfọtọ na a na-eme ndị Awụsa pịa based on dịka na-etinyelu ha ọgwụ ọchịcha ọta pịa na South East nsị a ka isi ekwu like this ị nwere figure iji statistics ka isi ekwuzi na a na-egbu ndị Awụsa woto ọ sị na nke na-enweghị iwe ha ji wee sizie na no more na Onions ama mbatazi bụ na 2 weeks ago ka moto dị Onions dọ ilu n'Imo steeti ka ọ na-eje ebe emi offload based on onye kwụrụ ụgwọ nwe dị Onions ndị omekome ndị hoodlum based on ụmụazị ya na-efe igwe ụmụazị ya na-esogbu n'obodo ụmụazị ndị magoba ya si de na national television ka anyị nọ na ịchọzi ka mkpọba okwu niile afa mpakulu kwada nwakwa ka isi kwado olu m n'afọ you ka isi eme ya like this n'afọ you so wee sị na ụmụazị ya na-enye nsogbu n'ogbe jide di moto Onions ozugbo mee clearing and forwarding fotokọ ya ozugbo kesasị Onions enwezi nna onye ọbụla na-agba nna onye ọbụla na-emezi pick 2 go hold on general market okpokọrọ Onions nali ozugbo dizie ka na-eme Onions festival edoghị ilo obula akpa nke ya nalie atago na ọdachi wee fi iwe ha ji wee si no more na nke anụnwa dizikọ attack on the east mana ịsa ha dị okwu ka some Igbo group pụtago wee sị na enough is enough na ndị eyigo ya egwu too much ọ bụ na icheta the other time asị no more na-eme mbudatazi tomato no more na-eme mbudatazi nama na South kịta bụzi Onions ejizi eyi ya egwu based on na ha fili na anyị nwe amala eme horticulture horticulture dị ka nke flower based on na ha chere ya amala eme agriculture ife niile bụkwa culture ma horticulture ma fishiculture ife niile bụ culture I tell you na for you emechara mmụọ ejelo school mmụọ bụgodo ezigbo Italian man Italo ezigbo iyo na afọ you na aja dress na ụmụaka so ndị Igbo apụtago wee sị na 6 months from now in fact na Onions a ga-akọpụtazi n'ala Igbo na a ga na-eme ya export ebuji ugwu Hausa ebuji Gambia ebuji Zambia based on na Onions ga-agbụzi salad ọ ga-agbụsị ebe niile na ụmụ Igbo ga-abanyezi into horticulture and agriculture and fishiculture ọtago na dị mkpali adịgo too much nne nke a ka anyị ga-apịa na-efi a na ihe akpọ m ka ịgwa m ka o si adịelu gị ọtago ihe ngwache na risino na ndị apị chee nọ efe dị mma eke ka ndị a esizi wee pụtasizie na ha emechigo Onions ịbata na South East ha nwụbaziri mmiri ụmụ nke ikpeazụ nna so mma je pịchara ọkpa egwu na-atinyekwa ilu n'ogbe mezie my phone line ịgwago ka o si adị na mana in case ọ bụ nọ nke a bụ izi na-abịa akwụkwọ late ọtago na phone number ị ga-eji wee nwetakwa mbụ 08182426591 08182426591 ma ọ bụ ịdọ ilu na Facebook anyị nganga Igbo izitelu m ozi dị mụa ga-ebu okwu niile ga-ezite taa ma na text message anyị WhatsApp ebe ọ bụ na ịdọ ilu mụ anọghị ebuli ho ịghọtago na nwanne ka mụ adọ ilu n'ogbe alechara afịa pịakwuo egwu 1 or 2 ka isi m dị oke ịghọtago anne awakwada dị Nganga Igbo Radio Show Hot 93.3 FM 08182426591 hello onye obodo dadi
ehihie ọma. ehihie ọma nwanne ka ego o si adị mpa Udo. agwanụ m ka o si adị afọ anyị na-ebe isi abụọ Ndị bụ isi Bariga. onye ọma ndụ ka ndị Bariga ma na-eyifi ahụ na na-atachikwa Anyị dị sọntị mma o. Aka Ororo si na ị gawara ọmụgwọ na Tuesday. nna awe ka o si dị na nde mmiri jos zoo na otu a jide m n'ọnụ ọnụ ịghọtago na nna mụ a cheke ebe ya si de na opportunity comfort once mụ adọghịkwa elu Ihe ya nsogbu imere ọfụma. confirm mpa nwanne ka o si adị ịnụ ife niile mpịa na-eyifi a na tinye ọnụ na something Anyị na-ege ntị ha. tinyelu m ọnụ na something na ndị onions na-eyizi anyị egwu based on Yabas association Ihe ndị be anyị na-ekwu. Ịma ị na ihe mmegbu. Ụlọ ha na-akpali mmadụ akpali. Ihe ahụ ndị a mere bụ ịkpali ndị Igbo. Ha kpaliri anyị. Na ihe mmegbu. anyị na-anụ na-aga n'iru Obi kwuru ha ga-ewe kpanye ndị Igbo. Ka anyị banye ugbo na anyị ga-emekarị aha. Onye ọbụla ezi na Igbo. ọkwa ya Anyị ete ndị Igbo etego n'ụra. Chọọ mkpanye ka ha kpaliri ndị Igbo. confirm nna ya ka anyị esisi ji ọdịnarị onions na-eyi anyị Asị na ya amaghị akụ Igbo. nwata reason godi dị mata na ụna m nọgide na ihe m bugodo ezigbote fama horticulturist ka m bụ n'isi onwe m ịtagoda ndị a ibezie m egwu nke ikpeazụ nwanne nọdụ mma odo adịghị ife dị mma ọ jee welcome onye isi ala daalụ nwanne Nwanne mma. Ngangi Radio Show Hot 93.3 Hello now. Onye papa. Nwanne m. Onye nna nwanne ọ bụ na asị onye si na ọ bụla ya o mee something na wafọ. Nekọrọ m anya ọ na-adịghị m ka ndị onye nwanne. Afụkwa ya akọọlụ mana onye akọọlụ emewukwa something o. Obodo bụ igwe. Obodo bụ kpọkịlịkpọ na chenchen. Onye mpa oyi. Na ekpere akwai manye gbasara Yabas ya. Agụghị akwụkwọ wa ajọ ihe o. Nna ọkwa passing 6 abụkwa passing sense o. Mgba gị na-agwa gị yesterday today ka m kpọọ gị na-agwa gị na mba. Nwere na mbụ onye na-akpọrọ chi Facebook. Onye ọma chief ọ tekwa na ka nkụpụrụ ilu na-etegokwa chief ọ dịzi n'ọkụ ịnọkọta agbanyụziela anyị ọkụ bayasi ide. Obodo nwere akpata. Chief tinyela ya ọnụ n'okwu. Okwu a nwere ka ọ dị bọtụ ndị na-ebere m na ya bụ okwu anyị nwa bụ ndị Igbo. Ndị Igbo a na-eme ka ọ bụrụ na ndị Igbo ya nwere onye na-emepụta time dazi ihe a na-akpọ oge hazie ụmụ ihe ya na-akpa onye ọbụla na-esi ala ihe na na-eme ka alụjuo ụlọ mana nwere a na-aga-akụ ezi ịghọtago bọtụ ndị nke afọ mara asosieshọn onions ga-ebịa na-etinye eji ya ma ndị Igbo aka ọrụ gosi ya na-agabigara ndị obodo ịghọtago mana nke a ihe mpụ niile wa agaghị akwụkwọ maka onye nwere ụhụrụ mma ihe a na-agụ a ga-apụta nkwubu ụdị okwu ọ na-asụ nkịtị mgbe ọ jiri nchara ịjụ na n'ime ha niile mmadụ onye niile ịma ndị na-ekwu na ewepụta 200 zụrụ onye ọzọ ji egwu hapụ ugbu a oge very soon na mgbe ọdị ọzọ ji abido mebizi ya na ha ga na-emere anyị mpọt ozi biko mgbe ị na-agafe onye Hausa na-adachigị onye ọzọ mkpọ gị ngwa gị na ọ ga-eme na ọkwa obodo a ka anyị nọ ya bụ na dọhie n'ọnụọgụ ka a na-agwa gị ọ dị mma ka emepeela ndị Igbo anya ka anyị bido laghachi ntụ famin ịghọta ya ka anyị na-emepụta ka mkparị wee hapụ ebe na-adị mkpali ndị Igbo alụ anyị na-asọ mkpali ma ọ bụrụ eziokwu na onye mpa ike ya gazie kpọm na Ngangi Radio Show Hot 93.3 FM
08182426591. Hello. Onye papa nwa gị non-compete like this. I had a label na biaside. Ezigbo nwanne nke m kekwanụ mpa. OZ onye ezigbo onye Enugu steeti nwanne ka o si adị ka side isi akpa ya Balogun steeti farm nne ebe ọbụla ị nọ gbasibe mbọ ike so that men pụta like this ime magic based on ịma na enwe doings nwee major doings men pụta ime major doings ndị nwa akwụnye na line so n'ibe gị now for you na akị akọ ndị mmadụ fụ na maza park like this akọchi ya akọcha ha sịkwa na-alụsị gị emesizi egosi anyị vidio anụkwa m na-alụsị gị na tren nwa na-agbagokwa ọya nnụlụ so ihe ndị a na-akpọ na-ewe ka ọ bụrụ mkpọfe ka ha na-akpọfe anyị baya si de ihe mere ya na-abụ asapụta na ka anyị jụọ ya na ọsetakwa pikchọ ọfụkwa plenu na-agba ịghọtago bikos anyị zijere ebe a ka ọ gwa anyị ka o si adịba ya si de tata anyị ajụ ya by satọde ọdọ ilu anyị jụọ ya ka o si dị daalụ n'ọnya na onye ọbụla ejekọba ugbo meme horticulture and viticulture na nwanne netwọk gị jos na-eme break and quench fiche break and quench ndị agị mere show hot 93.3 FM 08182426591 ụfọdụ si na nna agba speed nwanne ka m butu ịma na mụnwa abụla road safety nke nji abụla latin ma ọtago mana mụnwa bụ a bona fide citizen of ihe dị mma ọtago na so 08182426591 ịlaikele ya na nganga radio show hot 93.3 FM agaghị gosi onwe n'elu ihe ji bụrụ chi the network abụ m ọkụ na-erere ụmụ ụwa ọkụ na-erere ya bụrụ ahụ ndeji ọkụ na-erere hello wiyo onye obodo okwu nwa obodo boy urban material I tell you 72.6 years nwanne odobuke nwanne you got the white bedroom say pass size 42 nsogbu n'ogbe like this to God mmụọ na-agwa gị nke eziokwu anya afọtọkọ ya nwafọ ka anya dị atụ ụjọ nwere ife na-eme agbe na amị mmata onye ọka ebe a n'ọrụ ugbo anyị siri ike nwanne cheki ya na a na-eji anyị ụjọ anyị ejiri ụjọ wee too okorobịa ebe ụmụ Igbo jidekwa China gbasa amụla ebe niile a na-ele paasị niile ka mmadụ jizi ọdịnarị onwere ebe a sị na mmadụ nọ n'ụwa Igbo na-anọghị ya mmadụ jizi onye nso eyi anyị egwu mpa nna obi gịnị bụ onye ọzọ anyị ya sọvaịvụ nne mkpọpụtagosidelu m na mkpọpụtagodi dime man nne m nwa afọtọkọ ya mfọtọkọ ya ozugbo abụ ndị a fejin onye ọsọ eji anyị egwu na ọ bụrụ ife nna mpa ka o si adị okorobịa nne ka o si adị mpa adakwana ada tụrụ gị today ọ ji welcome onye isi ala na papa ebe ọbịa oke ọsịsị ka ị nọrọ ka m nọchite ghọtago
mba udo dị mma dị mma. Nwanne ka N'ihi n'obodo. Obodo nna ahụ ka m gbapụrụ gị ya. Mpa ka ụdadị. Mpa after you na you. Sanwó-Adị Biafra ịya bụ vice. Mpa cool godi down first. Ka anyị na-ekwugodi maka ebe nke anyị nọ hapụgodi maka ebe ahụ anyị ga-adọ ihe iru ba ya si dị. Mana ka Ọ ga-adị ekwugodi maka ebe nke anyị nọ. Mpa na ọ nwere ife ọzọ iche itinye ọnụ after onions ọ nwee ife ọzọ. Mana ịgwa akwa m afa gị onye obodo. Oge afa m bụ onye ma aka Sigmon Importer. Importer onye ma mpa nọdụ mma nna Dadị onye nkụ na-eno wee ofu oziọma ka anyị zi mụ anọkwa na nganga na-ezipụrụ ụmụ Igbo ozi besdon na ebe anụnwa ka nna anọ na-edishi infọmeshọn ọbụla eji ọdọ ya ilu hie ndị ọbụla ịnụrụ ya hie ma na omele eme bikọs mụnwa afụrụ ilu mmadụ n'afọ iwu nke ahụ a na-ezo laidis sisi ekwunie nwanne m ọ baa m na ntị onwe ka o si filta m na ntị m ma ebupụta ya besdon na m afụrụ ilu mmadụ na ihe obi ihe ndị ezigbo ya na-atụ egwu mmadụ mkpọ gị mgbago hello mpa nwunye n'obodo onye nkụ dadi nwunye n'obodo Mmaisa obodo mpa nwere onye dị ka after you na you ọkpọle nwunye Mmaisa isi Mmaisa daalụ nwanne kali gị egwu mpa ka o si adị nna ọ dị mma Ike from Alausa Ike ndị ala Hausa nwanne na-eme aka ngwa gị Ike ịgbabekwa return this month amakwa m ka o si adị elu gị mụ a ga-echenjisikwa elu gị ya ịgbabekwa ana-abụ ncha ịbata in fact ụzọ amadị don't worry na anyị na ndị road safety na-achọ ịpatna ka ha nwee ike ị na-ahaziri anyị trafik ịma na trafik nganga dịzi too much menụ na-akpọ ya na nganga karị ghọtago ijekwa iwelkọm onye isi ala President Okechukwu high chief ezigbote high chief red cap chief ezigbote chieftaincy man ijele iwelkọm ya ijele iwelkọm onye isi ala onye isi gịnị biko achọ ịtawazi ụnọsa ha jide ụnọsa jidesie ike onye so isi nri onwe ike oje weta nchụanwụ onwe ike weta nchụanwụ so ha na-ebucha ihe na-enye sent na nri so ụnọsa ọbụrụ ndị mmadụ ya abụrụ garị ọbụrụ ji ọbụrụ infat ọbụrụ akpụ afọzikwa ihe ọzọ so amaghị m ihe ụnọs na-enyere na ha ka ihe bụ ụnọs nchanwụ dị kọrị liv dị so ya bụcha ya ga-eji mere ụnọs biko karapụgoro ya ka zi ike nke na-asị abụ na afọ nke a afọ ndị ime ihe na ka eme ha woto okwu okwu ọgwago ka ebi jide ndị Fulani herdsmen nwa onweghị onye Fulani herdsmen ejide gwakwa na Chineke na-enye okwu ya na Chineke na anyị na-enekwu onye na-ekwukwe nke na-ekwu Chineke ga na-anọchitere anyị ọgụ that is all I know so onwere ya nọrọ ebe a na-akọghari so ihe ọ bụla akọta nke a gbasara ha nọdụ mma o so on Tuesday ka ije na ọmụgọ na eziokwu Tuesday ka ije na ọmụgọ oke nwanne nọrọ mma o ezigbo onyinyo lamba nwoke dị ọkụ stendi ebe anụ nwaanyị na-anọghị na-ele ụwa nwanne agwa gị ya n'ihe anyị bụ wee nọdụ na nganga bụ 33 kv nwanne ilu onye nsọ magnet ya gị lewu inwelo choice ndị ga-ala ike ghọtago besdon na nna agwa gị ebe every Tuesday Thursday na Saturday ịbịa ihe ịgbalụ shọtụ nke gị on Tuesday Thursday ịgbalụ Saturday iwu zuo ya nwanne ọ bụrụ full dosage ma ọ bụrụ ndị dọkịta nwanne oje zuo gị alụ na anyị na-echezi ka aka ọlụ ike o si adị hello ọbanyego na
onwe ya obodo. Onye papa. Daalụ. Onye fada. Nna ahụ mpa. Gwana anyị ka o si adị nke ikpeazụ a. Obinigwe ka na-agba fes. Ọ ga na-agbakwa fes. Steady. Nyanwa bugodi win na ebe ọbụla. Mpa gwana anyị afọ anyị ka o si adị. Clinton na-ekwu. Ma Clinton ama m nọọ nke nwere ghọtago mana nchọkwa aka menụ mekwa observe ke maka Ada $1,000 ọ gara ichi onye isi ọnọdụ echichi ka ọ gara ichi ha nwa bụ ndị na-agụ welcome song you are welcome ha align up na papa egolo onye isi ala High Chief Okechukwu Muhammadu Buhari egolo ya welcome song ọkwa ịnụ ya na-akpata ama m isi unu na-akpa kịta nọ ịma ọ na-awụ nnọọ obodo awụ Naijiria onye kọrọ nakọta na dịso ọpụta ka a na-ayọ ya biko ya mee ka ọ na ka a na-ayọ ya biko afọ ya ga bi kulo kọmọn onye ọsụ na gajiso na-etere etụsị anyị mana nna ọ nyelọ gị like this gwara ha na mmụọ asụ na ha tara onye ọsọ ha isi ọsọ ha ebutezili ka nna agwago ịkọrọ ọ na-awụ m na ya dịla dị sọrọ ọ dịzị ka ọha na-emeziri ya ife ọma obodo ahụ Naijiria gwụrụ m ike eziokwu anyị ga-anọ na ịghọtago na anyị anọghị ekwechiri o tele ife niile anyị chọrọ ịghọtago Bayelsa Day National Television na ndị maazị Kosi ya ọ na ha ga-ama nnọọ ejigo na-ebe m jari mana egwu ndị anyị na-ewetara m na na-enye m obi ahụ na-abịa today bugodi DJ Ogene ka m nọ na-aghọtago adọtụ m nọ ebe na-aghọta ụmụ ihe green bottle na-aka ihe eme just melụ m wee bil ofu olive oil ka mụ amịchakwa na ịghọtago na aka ndịkwa lubricated na afọ iyo ịka nụtara mgbe pụtara asaịdị ebe ahịa na green bottle anabata olive oil ka nsị gị weta olive oil mmeju wee hazie ọnọdụ ịghọtago ka ministrị na-agbagokwa green bottle olive oil ịghọtago aghọtara m na ịkara amụ ama confam ezigbo nna ahụ nwanne nọdụ mma nwanne karịa igodari Onigbo aja odogwu onye adojezi n'ọlụ Igbo ọlụ ife nna abịa bụ back to back nwere choice ị ga-alaiki ya ọnọdụ onye papa n'obodo onye papa wa onye obodo enwere m choice na ịmana ngwa gị ebe a bụ my office enwere m warehouse na Ladipo nke m ji enwe shop na Mandelas enwekwana ụmụ warehouse n'Ikeja nwanne n'ime nganga na Hot 93 ka nna mana m gwa gị ya na nganga nganga bụ ọgwụ gị ịgbara ụlọ ya food ozo jezuo gị ala ozugbo confirm ebe niile nyanwa na-achị na ọ dị ka ime uche m nnọọ nsọ ọ dị mma maazị daalụ maazị ọkụ ịnụ ya anyị na-akpa maka onions ndị a na-eyi anyị egwu na-eyi anyị egwu ị na-abara anyị mba ihe gbasara maka onions a my brother enwekwa m ike iti ọnụ n'ime because onions abụọkwa nri onions abụọkwa nri ọkwana onye erite ọnọgideze mebi ịchọ isi ihe egotego ihe niile ị chọrọ isi were meesi nọgide ichete na igotebeghị onions tupu ị nachibeze aga igote itinyere ya niile ichewe ọbọọkụ igbo so adịkwa na ebukwere ma udo ka anyị nọrọ onwe anyị ọ dịgoro too much ndị a na-akparị anyị ya na-akparị anyị too much onwe ụdị ihe ya na-eji akparị mmadụ nke enyi gị nwoke na-ekwu na anyị akpọnyere ndị ya jise n'ike ihe mma bụ ihe bute ya mee mana ndị ya anyị bụ ndụ nke onwe ya emekwa anyị
Daalụ nne onye mpa. Onye nwe ha na-efe ala ibi so na-eme ka masịgharịa. Daalụ nne. Mkpafere ma obido m anwụ n'ime ọda. Ekelere gị mụ na ọsa nkwa. Na nke ikpeazụ ọsa nkwa ka m bụzi wee bubatazie na 18 ịma na ndị ogene bata ụda na-asị wiyi ịkpọfe anyị ka m mezie elu gị throwback based na tata bụkwa throwback Thursday mpelitezi elu gị ọsa nkwa mpeli ahụ na-apịagide na nwanne ọkụ otu mbọcha chetakwana inwe ike izitela anyị ozi text message maọbụ ịkpọ anyị na phone line ka anyị na gị kwuli ya 08182426591 ọtụtụ ndị mmadụ ezitegola anyị ozi anyị fụsiri ozi unu nkwa nna ekweghị bụ na tupu m bunie ohia tupu m gwa ahịa na m ga-agụpụta ozi niile anyị ghọtago Nganga Igbo Radio Show Hot 93.3 FM ka anyị doghị ilu ozugbo by text message onye nke izu sitela anyị ozi na-efi a bụ Eloka si Lekki Phase 1 wee zute ozi o wee si ya na-ekele nwa iyo na ego bekee nakwazi ndị niile na-esonye na nganga na Lagos na Ogun steeti daalụrụ nne nwanne o wee na-asị dịka mmiri na-ezo nke ikpeazụ a woto na ọ ga na-ezote ngọzi na onye ọbụla na-esonye elu nganga bayaside every Tuesday, Thursday na Saturday na ngọzi Chukwu ga na-esogodi the person bayaside nke ikpeazụ o wee sị n'ihe na-enye obi ụtọ bụ na ụmụ Igbo na-adọ ilu steady na-akwalite asụsụ na omenala Igbo n'ime nganga Igbo na Hot 93.3 FM ọ sị na obi dị ya sọsọ anwụrụ daalụrụ nne nke a si n'aka Eloka wee bata Igbo aja onye ọzọ sitekwazila anyị ozi na-ekwu o wee sị na ihe niile a na-eme na Naịjirịa dị ka a ga-asị na ọ bụ iji wee megidezi ndị Igbo o wee kwuo na dịka amachigolu Twitter na ọ bụkwazi ebe ndị Igbo si ekwupụta one si emegbu ha n'ala anyị bụ Naịjirịa mana n'ezie kịta na-emechighị ya ọ dị mma hello onye papa nwanne nwere onye dịka afọ nwa abụgo na ezigbo Italian ebe ị ga-ala nga mpaga ego o si adị hello na netwọk akpụkwa m malahie hapụolu m Chevy daalụrụ nne nwanne ị nwere ike ịkpọchi ya azụ na netwọk jos kpọọ ezielu m nke ikpeazụ Nganga Igbo Radio Show Hot 93.3 FM oge nji nwayọ na-asị m nwa iyo na-achịkọda nchiki mana mma ka ya na-ebukwa oku na-ebu text message mgbe ọbụla o ji bata mbupụta ehi ebe ya ọsa nkwa m na ya ka nọkwa baya si de ghọtago ọ na-enye n'ikwa m ọnọdụ mụ na-ebecha nwoke na-ebe na nwoke jos bụrụ summer holiday nwoke jos bụrụ winter weather cheki enu ya na alụ nwoke na-akwọ pọtọpọtọ fruit salad ụmụasị ya like anyị well choice 08182426591 nwanne ka ndị ego ilu bye ga like ya kọpụrụ ndị ahụ na-achọ ya ma ndị Igbo aka na-afa na-ama tu ha na-ama ops a na-anwa aja mana mụ na ebidoro ife niile ịgwalọ m plate nọmba gị ịgwalọ m afa go na nwunye ọ gị na-emeka na-ekwu onye ọma ana m akpọ gị from Bariga Mekus ụmụasa meme Mekus ụmụ pino nwanne ibulu moto na-anụ nwa gị nwa ada anwụ fuel mkpọ gị My pastor then tell me say money is the root of all evil. Hello, Abia Bod. Onye papa boy. Boy. Na ai bata go me ko ina bodi na ne ta bata. To God mu
again. Adịghịzi m mma. Mụ adịghịzi mma mkpọ gị ngwa gị. Ayi, nwanne ada ama aka na sọsọ ofu ka enwere ya hie. Italian. Masalati nwoke na-ebecha, nwoke na-ebe ebe. Daddy, I don't want to know about Nna ya da ụlọ onye mba nọ mpa butuo biko ya bụ national television ịghọtago ebe ya si n'ebe si n'ụdị nke ege eme mba ka anyị natabazie n'ihe anyị na-akpa ngwa na ka anyị nataba n'ihe anyị na-akpa onye ọsụsụ na-ada abatazi ọma mbatazi na South East anaghị atụ onye ọzọ bachọ nta onye ọzọ asapụ onye ọzọ bụ only na etu onye ọzọ ọ bụkwazi ka ọ bụ ọ bụ na onye ọzọ bụ problem a jide onye ọzọ jide ya ọbụla anyị ka eri egwu confirm na anyị nwakarịrị egwu anyị ga-eru na anyị na-anọ anyị ga na-eme ọkwa agrikọlchọ na atikọlchọ ka nke a na-ekwuzi ese horticulture na fishculture na-eme na be anyị anyị nwere ezigbo ana ga-emere anyị nri onye ọzọ abụba jiri onye ọzọ nwanne okwu gị kwụ ọtọ mana ị gwara m plate nọmba anyị gwana m afa gị gwazi m plate nọmba anyị Don Chat from Lagos Island ife dị mma o nwanne nọdụ mma kedesiala anyị ndị Lagos Island ghọtago everywhere good ife dị mma o daddy nga gị bere dị show hot 93.3 FM ebe a na-atụ ego obodo oyibo obodo oyibo mgbadị ga n'elisi chacha ị nọ n'ụgwa obodo oyibo n'elisi chacha ị nọ n'ụga mụ na-ekwu eyi n'olu ego si eluwe ya anyị Hello, Bob. Oh, yeah, Papa. Hello, Papa. Ayi, nwanne welitekwu n'onu ka anyị na-ebecha mkpara nwoke na-ebe ebe eyi ọma nwanne m nwoke dị mmadụ adị maka ego o si adị anọkwa m mma na gbatuo ọnụ redio gị o dadị confirm onye obodo nna maka ego o si adị na otego m chọbụrụ ịkpọ Tuesday gara aga ka m na-akpọ ego oyibo achọ nwanne ọ bụkwa nna ọ chọrọ nne ihe kwụ na line kala ịma na nganga Igbo adịgo global maka na nwa ajọka ọ na-ele anya ndị fine boy nwanne afụkwa na ilu gị na ịma na ihe a bụ national television ya na-afụ ilu mmadụ ịghọtago ka gị esisi na ọ fụrụ ilu gị anya ọ fụrụ ilu gị mpa nsogbu adị ọ nọrọ ya taa mba ọ nọrọ ya ọ jee welcome onye isi ala asị nka ogbu ekele taa daalụrụ nne imere ọfụma ezigbo mmadụ maka ihe unu na-eme na-adị anya m nke atọ m ụtọ uche nwanne nọdụ mma ọwụ Diamond from Lekki Phase 1 ị nọ n'azụ ba ya ebe a Diamond na Lekki Phase 1 nke m aka ị nọ ya mere ya na-abụ mpụtara ntọgbuolu gị ofu azụ ana m akpọ na fonu mfu breakfast before ewo nwanne ndo ife dị mma nke ka mkpa bụ na ndụ dị daalụ nwanne ka m ebudebe gị ebufe gị ova maka na anyị kele ọrụ eke ịghọtago na mụ emesigo nganga sụsia Igbo ịghọtago na m ebunyezi ndị bekee oche ka ha sụrụkwa somere ụmụazị ya na-abụ ha na-asụ oyibo n'ihi na-ajụzi ese na ha na-anyụdịkwa nke bụ nsị ụmụazị ya na nna mana ebe a ka ọ ga-akwụsị chebiri m ọzọ on Saturday God willing
mma nọ ebe a ịnọkwa na-amelite elu gị ọnọdụ mụ na oyo ụmụ nwa na-eme m ọbịa ụtọ ịghọtago nwa maka o si adị ehihie ịghọtago nwa ji welcome onye isi ala anyị ga-ezu ezu on Saturday wee na-apịalite elu gị lamba orentalụ n'ọbụla ichi wee chọọ ya nwanne onye afọ ụtọ a ka afọ echi ka emesịanụ Nganga Igbo ọsọ pụtakwanụ